Otie nwana ime nwere ime na ya metụ aka n'isi akịrịka ya dị ya n'isi akịrịka ya dị nwanne ya n'isi o ji nwanne ya n'abalị fụkwa ọnụ na gbuhu o ji nwanne ya n'abalị dị ọnụ na gbuo onye ọbụla chọba udo chọba nwanne ebe ọ bụ na udo dị na onye ndidi nọ n'ime ya ebe ọ bụ na udo dị na onye ndidi nọ n'ime ya ọ bụ onye ndidi na-eburu si na ọ na-ebuni ọ bụkọtasị na onye ga-ebuzi ọgba aghara etu ebe niile ndidi amaka ndidi ka anyị ji eje ndidi ka anyị ji anọ onye nwere ndidi ọhụ ibe ọma onye nwere ndidi amaụla nwanne m nkịta nwere ndidi ọtọ ọbụbụ mara abụbọ kwa eziokwu okoria dị ike ọrụ bụ eze keduzie ejemeji ụjọ dara enwe n'elu ejemeji na nne m nọrọ ụwa nye gbuo ihe na ndị ọgwọ dị agwa m n'aba mara kene na aka nri bụ aka ebe aka ebe agwa aka nri nsọ nsị egbe bụ eji n'ọkụ jee ka eji ọkụ agbara nsị egbe ka eji nsị egbe agbara ọkụ ga-ekwe ntị ka ị nụrụ ọnụ m ọ na-eme ọ dị n'ubi ọ dị n'ọba ọgwụ n'ubi ọgwụ n'ọba kedugere dinta gbara enwe n'ụlọ chi owuwe dinta gbara enwe n'ụlọ chi owuwe ka nna ajụ kedu ka ọ dị ya dịkere arụsị bụrụ onye na-enye ya nri ka nna ajụ ajụjụ onye ya enyere ya echi gezie ntị ka nke ọlụ gị ọ na-adị mma ịdị mma ma ọ na-esi ka ịdị mma amaba atụ ndụrụ ọ dị ka ọ dị n'oru iwe ga ka azụ ihuhu ya kedu ka ya emekene nchebe echebe okwu na-akpọ m nnebe okwu na-akpọ m okwu ghara m aghara m okwu debe nnọọfọ ogeri edebe m okwu na ọgba aghara ajụjụ atụbekwa na onye iro m ọjọọ ya osi na m anwụọ na kedu ka ya emekene apanie m ụnụ mana mmiri enweghị awọ mmiri enweghị mbara na onu nkọrọ ya maka ide ikwere ngwangwa bụ osimiri ịma na ụkwụ na aka mmiri ezuone kedu ka ya emekene osisi chọrọ ntụkpụrụ n'aja ọbịa aja eke atụọ na nkwuo aja eke atụọ na nkwụ obodo etibekene okokoko amụọsụ tara dibịa rie n'ozu nwa ya amụọsụ tara dibịa rie n'ozu nwa ya odogwu kara aka na-abụkwa n'ibe a na-abụ abụ ọ naghị eme onye abụrụ etuo ya odogwu o ji eme Enugu steeti mụọ nwa ọ bụrụ nwa nwoke asị na o so na mmanwụ isi nne kedu ka ya akọkene onye ka eji akọ kenere onye ka ndị agwawo ejere mgbe ọka ma ọsị a na-ejebe ọgị ya ọkwa kọrọ nwanne m ọsị m ji sie ike anya mmiri echie m anya achọbakwa n'ime eji eme anya pịrị apịsị jebe n'obogoro isi ego ka anyị ma na ada agwụ agwụ onye holidays ọ natakwa ahụ atara ata nara n'ọgbụgbụ ejemakọrọ onye ya ka m ji emekene ile pere mpe mana ile ka eji ekwute mma ile ka eji ekwute njọ ya ka o ji eme okenye na-abụ na onye na nri ọ bụrụ na iti anụ na-atọ n'ofe ewere anya ka ehie maka gịnị ọka bụ okwu ji aka na anyị n'ọnụ anyị ewere uhe mgbakwu n'isi abụ uhe ma agụ ya ma akụba tịọ akọta ka esi iri abalị ọ bụrụ akwa ndị anyị debe anya na atọ ọbara anya ya atọ anyị na mmiri anyị ewere abalị kwubegede kedu ka ya emegede ọrụ bụ eze ebe anyị okorie dị ike okorie na meri etibunu m anya onye ya agba m na fonu jụọ m ma esie n'ofe mụ bịa ka m bụrụ anụ onye ya agba m si mụ bịa were ego onye ya asị m kene ebe m ga-eti egwu okorie dị ike ọrụ bụ eze odogwu kene agụ ji egbe mbụ maka ibe ya ogo ogbu ewi keduzi ewu chi m ajụkwa m ajụjụ ọzọ ogbu ewi bịara n'oge ijide ana ogbu ewi bịara n'oge ijide ana ọ bụ ibe gị na Chukwu gwara mana ịgwa ha adịghị kedụ ka anyị esirikọta anya oruo mgbe anyị ihe eribe ego gị oruo mgbe anyị ihe edebe mkpa natababụ ibe oruo mgbe ihe ezuru ike ka iri okwu ikwuru anyị kwube na anyị afọ gị ọ bụrụ na gị na chi gị mara nya bụ ibe Chukwu buru kede mana gị na chi gị abaghị aja atụrụ n'ezi na-anọ aja atụrụ n'ezi gbara ịtọ tụta aja mgbe ọ ga-aba ọ tụrụ buru onye fụrụ anyị mụrụ egwu ọ mụcha ya ọ gbara onwe ya onye fụrụ anyị wee si aja ofe onye kwede n'ihe nnu onye ede n'ihe nnu ubido nke ọkụkụrụ mmụọ ha bụ agụrụ nnukwu mmanwụ kedu ka eyi emegede agwụ ụba ha mgbakọ bụ n'ugwu ọ bụ na mmiri awụ ọ na-ekwere egwu agwụ mmiri mmiri na nka agụ nwaanyị gbu ọdịba nwaanyị ọdụ aka nwaanyị ọdụ ọba oke arụsị jere mba aba ike nata kedu izigbe ụnụ nọkwa m ihe eme onye na-egbu mgbu atakere ọmụ ị na-egbu mgbu atakere ọmụ ị jụkwara ada ma anyị egbu o mere otu ada o mere ada niile o mere na nwa diọbara ụmụnna ka ọ na-achọ okwu kedu kede ọ na-eme ọtụtụ gbata ego diọbara ejegbu onwe ya n'ozi ejemakọrọ onye maka ọdụ kede ewuchi m ọgaranya ke mmadụ iwere nwata ịṅụọ mmanya iwere tụze ịṅụọ mmanya ogbenye ke mmadụ ọtọ na nsuchi ụgwọ afụfụ ajọka afụfụ abụghị esere m itibe anyị
Obia Kora Beze, Tonia, whatever we go, Giganimani, and in Tawabangoli, or where Kibas Sicilian, Kanya Kotoria, Ozawani, or where goes Indiana Boya, anybody on Quagon who don't really know Salani, anybody on Quagon or Cochino Salani, and the Korea Cosidi, or whatever, who back up that Tiva Dimba, Keduzi, Onekaya Korechi, Onekaya Quechi, Onekaya Bolagade, Onana Kore, the Kade Teko Buteni, Oblona Miriam Mawoni. Also the budget are in Nana, many were much also Rimba, also the Batabana, no, in my own Archie Womo, I got the one in the Gataga was, where Boros on Abia, Williams Oko, also Naginoku, what we are, second one, I can go Cantinarola. Where two was on him, in the second cock and Tinarola, I got the one here, I gave you to go quick. In the second cock and Tinarola, or would I get the one he dedicated to? Also, the Tanya, Daniel, Sydney was on him, he made him, Ianarola, he made him, Ianarola. I got the one in the tower, he did with Coyotes or no, even when Galia, or Bruce or Sibit and I'm one way to that come here. Can you get there? I put down a man. Majasurika Kubu no Mama Kubu no Makocha Munuche Pomeku, Mamma Nucho Mamano, Maputate Kubechi, Magagene, I don't know Matinano, Kamunani, Yamunani, Afebunani, Kwebunani, Kwapamana, Suo, our Wativa here, Kamunani, Tupuna Kosiani, Yawana Kwamwa, Yawana Kosiani, Mana Mativeni, Mana Matego Tabunia, Mana Matego Tobuna Dosia, Mana Jobo Watego. Yana Wanano, a way will Dabaromo, Dori Taras or Waibo, Umo, when I do they go, Netana's Wayanago, a good time Yaki certificate in Nata, a Wumokan Aboha, or the Abuabu, Every Taras or we, the Navakana, Sinakana, one and a 10, call the Makana 90 miles in one demo. Yet the Makana, I don't want that to a demo, I go back in at one demo, who don't get at one demo, you see, can Jamakana, oh, the animal, but you know he that one day, oh, no. Chubby whatever, Makisia one Ababa, you say what you see, on your body kenka, or one can run a bomb cabo, Nemana, and a million chairman, getting Kambara, Kana, Twabo Jakana, Banwara, Abuta Wetinaka, Twabo Jakana, Banwara, Baby maintenance, or no war, or Quaniano, Yakrepoto, Cordova Canam, Budget, Kaka, Kana, here in the